Igbo ndị ma na-ege m ntị abịakwana m ọzọ ka nsị abịasị nka m wetelu n'ozi anụnwa dị oke mkpa na m. Archbishop of Nsukka Archdiocese apụtakwana wee sị ka okwu regarding okwu ya na Okunaerere na-enwe na because na some people abịagobịa tụgharịkwa nya bụ okwu onye ọbụla kwe ka o si dị ama onye ọbụla kwe ka o zọrọ na wee sị biko tupu a na-ekpe ikpe a na-ajọji ka egeke ya ntị ka anụ ihe o kwuru maka na it's a very bad thing a na-abịabịa ege ntị n'ofu onye mana from what we understand the bishop na-achọkwana ka ekpe udo mana ọ na-aghọtabeghị onye aghọtaghị onwe ya onye aghọtaghị nwanne nwoke ọ bụrụzia the man of approach ji wee mee fada approach bụ the ultimate maka na ndị na-asị na ụka na-achọ akụ na ụba na ụcha na-eme nke na ụka na akwesị ịdị na-ahụ zụrụ for heavenly race adọnọ na-adara gị ana ọ na-achịkọtacha igwe atụrụ achọ ije chịkọta anyị hapụ ha ka ha gbafusie mba maka na anyị enwere structure anyị enwere ebe anyị na-enye mmadụ shelter ndị na-abịa ụka ha ya na-alahụ n'ezi onwezia ndị si fa wee bịa ọnọnwụ ha ya nwezi ebe ha ya alahụ onwezikwa na ndị jegide na ọ bụrụ na ha na ebe ha na-eje tere aka agbasahụ n'oge ha ma nwa ebe ha na-anọ all these things ka ya bịa consider chima na indeed na ihe niile na ụka na-akwa ya is not mainly for them, is for the people. Maka na even mgbe Jesus nyechara 12 zụchalụ 5,000 men with bread and fish ihe ọ sị ha ngwa onye ọbụla gada anọ the left over for ọnụ ha gada chikide owebe na ọpụta 12 basket at the end of the day that 12 basket meaning gịnị na each of the disciples bụcha ofu basket wee na be ha iji gosi gị na Chukwu nna anaghị enye ihe mmadụ ihe abụ you cannot be able to use it and you cannot be able to gather it. Chukwu nna alụcha alụ gị ọlụ ngozie gị o enyekwa gị ohere iji kpokọnatakwa ihe o nyere gị ọnụ mana before okwu ya na-agafa achọrọ m kwunu nene ihe bishop anụnwakwu regarding ishu na Okunaerere Father Paul Obayi nwekwa n'ime Enugu steeti maka unu gecha ya ntị unu gekwa bụ unu egecha na ihe dị ọda fada kwu unu aghọtakwana sị na anyị niile ka na-ekwu ofu ihe egbe belu ugo belu mana nene video na na-cheta azụ. Naaman expected to be healed with abracadabra. He will stand there and tell his God. Rather, he's telling me to go and wash in this dirty river. Again, his servants pleaded with him. And he listened. But this man listened to his servants. And at the end, he obeyed. Without contact with the prophet, he got healed. And he wanted to show his gratitude. And the prophet refused. And now, Father, the dominant, pay careful attention. Priests, bishops, men of God, whether you call yourself or God called you, pay attention. Naaman came back to show gratitude. He presented gifts to the prophet. Elisha said, no. Take your gifts and go with you. And he said, then allow me to take sand from here so that I will worship God when I go home. That was the point. That was the point. Because sometimes we human beings think that the gifts we give to God are gifts we give to pay for what he gives us. We think we can buy God's grace. And priests and pastors are making it worse by telling you ina konubo chineke na konubo nkegi onwere ugbo obugo nwe ya bi eja natu nego obas. It is not true. God's mercies are not dependent on what you do for him. The fourth Eucharistic, the preface in common time says, preface says, you have no need for our thanksgiving, but even our giving thanks to you does us good. What does thanksgiving do to you? It shows that you believe that what you got was not merited. It is an act of faith. And it is only when thanksgiving is an act of faith that it is truly thanksgiving. And
Elisha's reaction to Naaman is a warning to all of us, bishops, priests, pastors, prophets, men and women of God. Not every gift that a rich man gives you because he received a favor from God through you should be accepted. Not every gift should be accepted. And even when you accept such gifts, don't forget that those gifts are not payments for God's own gifts. Gratitude is not even payment for God's gifts. The thing that gratitude really shows is our faith in the source of the gift we received. And again, bishop, father, prophet, pastor, man of God, woman of God, the fact that a person who received favor from God through you does not show his or her gratitude by material gifts to you does not mean the person is not grateful to God. The person can decide, like Zacchaeus, I will give whatever I have to the poor, but not to you, Father. I will give whatever I have defrauded others back to them tenfold, but not to you, Bishop. The gift is not yours. His gratitude is not to you in this case. And let us stop behaving like people without whom God cannot walk. But then, gratitude. Naaman showed his gratitude by total conversion. From now onwards, I will worship only the Lord. If he had given those gifts and they were accepted, probably he would have gone back satisfied, like onye na-abịa ụka Thanksgiving. Pute hu ma ọ natago oriri maka na ọ nọgị n'ọkwa gracia ya na-echukwa adịgọị. Hey, osine Thanksgiving nke taata amaka na he kujere hu fada nara ụdọ nara 100,000 naira wuru minye nsọ wuma heshi Thanksgiving amaka ị na-eme ine onwe. You didn't thank anything because you are not converted. Honestly, na video na mama m like ile na mana kabaru biko follow anyị na social media, follow anyị na Facebook, follow anyị na Facebook, Instagram anyị nọkwa ebe ahụ. Nke kasị mkpa biko subscribe online na channel anyị mana nekwa aka na-agba notification gị. Na-share post anyị ka ndị ọzọ solukwa gị n'afọ ihe n'afọ na channel anyị. Onwezi ihe ọzọ ikwu like always ka nsikwa ikwu ya mgbe ọbụla kabaru ti comment gị na comment section. Anyị niile na-agụ comment na anyị niile na-afọkwa n'ihe ndị mmadụ na-ekwu. Anyị na-like kwa ya, anyị na-reply kwa. Ịma na ifuru ndị comment section onye ọbụla amata ihe dị onye n'obi. Uche onye adịghị njọ ọha ya nọ na ya na-asịkwa egbe beli ugobeli nke na-achọ ha ka ịbịa bili gosi ebe oyi ebi. Anyị anọghọ na nkwukwu onye ọbụla gosi ya ebe oyi ebi, ebe ahụ oyi ebi ọ dị ha anaghị mma, no problem. Mana the most important thing, nwanne na nwanne fụ onwe ha n'anya, si anụ n'ọgụ, si eso n'okwu. Maka na onwe ndị gụrụ egwu sị na anyị na-anọ n'ọgụ tupu polisi abịa. Nwanne na nwanne ya na-anọzi ọgụ polisi onye Hausa abịa na-esetụlụ ha ya bụ ihe adịọkwanụ mma. Onye ọbụla kwe ka o si eme ya, ikwe ka o si eme nwanne gị nwoke, ikwe ka o si gwute ya. At the end of the day, anyị niile agbakọ aka ọnụ nyụọ mamịrị o wee nwee ike gba ụfụfụ. Nwere ike n'Igbo niile na-asị na ekenekwa mụ na chanel Akunza sọpọtụ anyị na-asịkwa na ya dịla onye ọbụla na mma. Ka anyị nwee nụ mgbe ọzọ Igbo.